ọbata ihe a dị mma ọkachi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube mee ọbata obi okwu ọbata obu agha ọbatara be nwanyị agha n'urie nwa ọbata ihe a dị mma ọkachi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube mee ọbata obi okwu eze abata ọbatara be nwanyị agha n'urie ọbata ihe a dị mma ọkachi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube mee eze ma abata ọbata obi okwu nna ma abata ọbatara be nwanyị agha ọbata ihe a dị mma ọkachi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube mee
every day. That's the only sound that I hear. Jesus has done a new thing for me. Make una come and rejoice with me. Hey. He has changed my story. Make una come celebrate with me. Jesus has made me laugh again, and everyone who hears these things will laugh with me. He has changed my story. Make una come celebrate with me. Congratulations is in order. Congratulations every day. Waiting you day here. Congratulations every day. Congratulations every day. Plenty favor all around. That's the only sound that I hear. ihe ndị a niile dịka ọnụ nwa bụ ndị nọ na kichin ebutezikwa ife a ka ewesie nri ịkụpụta nwa n'ụbọchị taa. Ebutere ka ewesie nri nwa. Otu a ka ụwa kwesịrị na-adị, ọ na-adị mma. Na-atọ ụtọ. Amụ nwa ọma, nwa butekwa ego, ewe na-ekene Chineke. Ekene m ụnụ nwa bụ ndị n'ọlụ isi pụta ibe ga-eji wee mee mmemme a, wee sị ka Chineke nọnyere ụnụ aka nsi n'ike n'aba n'ike n'afọ Jizọs. Good morning. Ka amata afọ ahụ. Ọ kwa eweta nọ n'ezinụlọ nke a nọ n'ụbọchị taa. Afọ ọtụtụ ndị mmadụ ka ị na-enwere aṅụrị. Ka ebe unu na-akwado ka unu gaa? Ozugbo ka Chineke mee ka enwee nwa afọ ọrịa unu oje ka unu nye ekene. Anyị ka egbu efi ma ewu ma ọkụkọ ma ihe ndị na-esi na kichin, ihe ndị a niile ihe ga-eji wee kene Chineke. Lọtala ya apa nwa ahụ. Ọkọsime ekpela anyị bụ ndị nta akụkọ ọbụla Chineke weta nwa ya eme ka ọ nọ ogologo ndụ ma bakwa uru balụ nne na nna ya uru n'afọ Jizọs. Your miracle go live. Even neighbors go hear the sound. Congratulations, jubilations, celebration is your portion. The cloud is gathered, it is about to rain. Favor everywhere in my life. Those who laughed at me, even those who have fought me, they will all come back to tell me congratulations. The blessings of the Lord, they follow me. Rain of favor, rain of healing, they fall. Because I'm in Him, I don't collect. That's the Holy when they are the power of that recovery. Ono bona time ya na ka eluro. Ono bona grace ka na ekwu okwu, ebele Chineke ka na ekwu okwu na ndụ ya. O nwere ike na-ewe ebele na amara Chineke dịka ife nwere ife ọ bụ. Nwanne m, amara Chineke dị, ebele Chineke dị. Ịchọ amara achọ, chọọ ebele Chineke achọ na ndụ gị, ịma na ebele na amara Chineke dị very costly. Onye ka anyị ji mechaa afọ nwatakịrị a, ọ dị ka ọkwara ihe. Ma ị ga-ọbụrụ ọkwa ọkwara ihe a, ebe na olive bụ Jizọs ọ bụrụ ọkwa. Na mgbakwa na ebe nọ. So wee gbara mbọ niile o nwere ike ime ka destroy ya David. Ya wepụrụ David kịta na nwa ya ga-arịgo n'oche eze. Nwa bụ na arịgo n'oche eze. Kedu onye na-eme eze? Asị na Chukwu na-eme eze. Na a na-azụ ya azụ. Kama na anyị pụtazụ n'ọgbọ a na-azụ ya azụ. Pụta n'ọgbọ eji mee eze ma mma ma ọgwụ maka ịkpapịdị ọtụtụ dị iche iche na-azụ eze. Mana asọsie n'ụzọsi ya na igwe melobe dịkwa ya bụrụ typical example. Ka emechaa ife niile a mesịkwa ọbara ya kasị na onye kacha ma ọ n'igwe. Ọ ife kwesịrị ọrụ. Ọbụrụkwa ndị ọga dị ọgwụ efe a, ọ bụ obodo obodo ka anyị prive. Onye akpọ ọnụ ọchịcha ahụ akwụkwọ ọchịcha akwụkwọ ahụ ya adịgo.
enwezi n'ọsọ ọsọ nke ibu n'afọ ka ha ga-ahụ ya ma mkpụrụ nke ya hụrụ azụ maka mụrụ mgbe oyi ọrụ ọbụlacha data ọgbụgba ndụ a David na Jonathan banyere n'ime ya maka ụfọdụ nọrọ na ọgbụgba ndụ na-ekwu okwu onwe ndị ahụrụ the power of covenant ọgbụgba ndụ na-ekwu okwu wee ga-efu nwa okorobịa nkata ahụ dị egwu nke efu ntọntọ nwa n'aka akọtara ihe ụwa asị eji aka ya chọọ ụtara eze onye ụtara eze ọ na-aga nkwụ na ụmụaka na-etogote ọka metụ ya aka ozide n'ụwa mmezi anụwa ahụghị ka ndị na ndị eme na-ekwu ka ndị mụrụ ya bụ ikwuru David na Jonathan banye n'ọgbụgba ndụ na ị ga-abụ onye isi na nka nọ n'okpuru gị willingly o nwere force gị that agreement became forceful almost immediately. Even in the Papia tribe, David could not succeed, and eventually Saul na David and now Jonathan man proposes, God disposes. Oboro ya na-eche ka ọ na-aga, oboro ya na-agbalị isi ike ka ọ na-agaziri ife niile si n'akala aka dịka Chukwu si chọọ. Hello. David abụgolu n'eze. Jonathan ọ ya nwoke anwụgolu ka eze ife a ga-eme. Ọ nọziri anụ ọfụma n'oche ocheta nwoke a nyere ya aka wee jụba maka ihe Chukwu mere ezinụlọ Sọl ọdịrọsịkọ ha n'ọnụ ka Sọl nwụsịrị akpụrụ ụmụ nwoke niile ọnụ 70 boys skin ya fancha niile alive were osisi kwudofe otu a ha nọrọ otu a from morning till night before David wee rubido ọgụ kọnka wee sisi je bido ozu faji ime ya wee je nye ozu dị mkpa mmadụ 70 ofu nwoke nwụrụ egbu fancha niile mgbe o ji wee megide nweta tụzi onwe ozi ọka nwere onye fọrọnụ ada ama ma ọ bụrụ onye ka fọrọnụ o wee bụrụ na chi nwe ogbenye dị na mbụ wee mee ya ka ọ daa akakpọ ka ọ ya ọsọ chụba nke a ga-epi epio ka o nwee ike piofelu ndị toro ogologo na ndị gbara ndị mkpapụta ha afara ebe a maka na ụfọdụ ha da-ama na mgbe ụfọdụ ọnọdụ Chineke dị na ntị ya mmadụ nwekwara advantage maka ụfọdụ etoro ogologo dịka mgbe echi nwanne m nwoke dị mkpụmkpụ nwee ike na-asị Chineke ọ bụrụ ime nke mbụ gara ka agụ n'ọka adị ya mma ojuru nnukwu na-aga ka ịla na-aga onye ezukwu ezu onye pịọmụ epio onye hụmụ eru ọmọdụ m na mmanụ nwere sọrọ ụba ndị kịta tọrọ ogologo na ndị kaka ọ na-asọpụta ọrụ ego ogologo maka olu ebe m na-ekwu egwu ọrụ ọsọ ndị ekwu egwu onye ogologo ya ma m na echi na ahịa asị a na ụmụrụ ofu onye ma n'ọnwa ngwụrọ ka ọ bụ andọ nwa Jonathan ọ na-eje ije David wee sisi wee kpọọ ya wee kpọọ odibo Sọl a na-akpọ Ziba igbo odibo Sọl enwe nwa Sọl ka afọ sị mana nwa a na-agwa gị ịma agụpụ gị ya
onwezi ebe a gụnyere ngwụrụ mana Chineke ekwekwa na onye ga-enyere m aka ka ọ rapụ icheta m. Ị nọ n'ihe nkwu, Chineke ekwela ka onye ga-enyere gị aka rapụ icheta gị. Eso ka m na-agwa gị, enwere a day of remembrance. That day luo, ọ na-ajụ gị kedu ife ego na n'ụlọ mmadụ ka eji ekpọta ya, agụnyerọzi ya na mmadụ. Nwoke wee jee pụta daa n'iru eze. Ịma na ụfọdụ, ịma na eze anyị na-echi kịta ga-enwere ebube. Ọ bụrụ na ọ nwere nne, ọ bụ na ife ihe dị ka eze David fụ eze Sọl fụ Nebukadneza n'oge nke fa, Chineke ekwenye ife ọjọọ ịpụta n'iru fe nyụọ nsị ọkụ. Eze ịpụta n'iru eze kwụrụ ha ịmakwa amala ọ bụ toyu ọ na-ahụ na parapara ka ebe izu ọ gwara ya atụ n'egwu maka na o ji pawa ịmara ife ọ ga-eme. And ama na ụlọ Sọl na Sọl kpọrọ David asị tara ya ife niile nwere ike ime ka o gbuo David, akpọta nwatakịrị ọchọ na ọ ka efinishi nke fara afọ ọ sị atụ n'egwu, achọrọ m ka mmeri gị obi ebele Chineke. Ma lụkwa na onye a na-achọ ime n'obi ebele bụ onye nna ya ochie ụgwọ mkpụrụ ya aga ụjọ na-atụ ya, ọ sị atụsị n'ụjọ na ihe a na-ekwu na Ziba ihe eje na-alụ mesikret ugbo niile ana niile papa ya na nkọpụ na-akpagharị kọta ụnyaa ka nwanne ụnyaa asị na Tinubu sisi ga-ekọpa dị akaụntụ. Hello, only draw struggle. After all power ka eji wee sị fuel subsidy down. Na fuel akpa 100 for 200 naira na-alụ ebe 12 ebe a na free station bụ 600 and something naira maka na somebody ji gbawasị fuel subsidy down. Na people what ihe bụ power, people what ife bụ power egwude ọsọ dị ekọbazi ugbo o wute Ziba mana anyị nwere taa anyị ịgalụ ebe dibịa Ziba mechara ka o Mefiboshet oso gba ya ka oso n'isi. David wee wekọla na agha niile mecha nyekwa ya Ziba maka okpokpo asị ọ tụrụ megide n'isi ngwụrọ. Mgbe David chọpụtasị ya nke bụ eziokwu duto na okwu gwara gị okwu a o kezie ihe dị na ụzọ na nye Ziba ofu maka Ziba bịa mụrụ nwa mgbe ọ ma na ọ nọ na mkpa gụkọrọ ife mgbe Absalom na-achọ igbu ya gụkọtasịa ife jekwugara eze na-egosi onwe ya si ezigbo mmadụ ọsịa ka eze ebe Mefiboshet nwa nwụrụ nọ ọsịa na ọ na-aṅụrị gba ọṅụ n'ime obodo na-asị na ọta ka Chineke ya chụpụrụ gị na Chineke na-achọpụ onye ga-chi ya anapapụ ya niile iwere. David wee tie mkpu ọ jụrụ ase wee nọ gị n'akụkụ na-ajụkwa ese ọ bụrụ ịnụ na ọ ga-esa na-ajụkwa ese agbaghị maka mmadụ ka gbakwa na-arụ ka ije jụọ ese mee your own personal inquiry n'iti onye ahụ jụọ ya. Ọ kpọrọ Mefiboshet okego ife niile maka na o nwere pawa mgbe o ji mechazịa natazịa ka Absalom nwụsịzị ewee je kpọrọ Mefiboshet o wee bịa o wee bụrụ na sinsi eze gbapụrụ Mefiboshet ebero mba aka ya obero mba ụkwụ ya ọkpụrụ afọ ọnụ ya ọkpụrụ isi ya o chenjiri ahụ ya ofu akwa ka oyi. Eze wee sị ya ka ebe na ịbịazi ọsị anyị akpọrọ Ziba ya kwadori ya ịnyịnya ya donki as ya mụmụ unu mana ihe bụ kedu ka na-akpọ ya jaki na ọ sị akwadori ya jaki ya ka ya soro eze gbapụ ọsọ mana ọ fụgo n'ime adụrọ ya na ndị obigo n'ubi ife a bịa were nwa ngwụrọ mee n'isi ya nwa ya mfechakwuo Jonathan mfe Sọl mbịakwazi ife nwa ngwụrọ fa rapụrụ n'ụlọ ife ọnụ nwekọrị na Okeke nwaanyị dị ntị njọ asị amụ nwoke ya bụrụ nwoke o chekata ka esi wee jekwala odi na ngwụrọkwa ya odibo in perpetuity na ọfịa ga-abụzi ọplan ka ya esi sepụ isi ya ka ya esi nwere onwe ya wee je tụwa asị mgbeso David fụzi this man fụ na n'eziokwu na ọ gwara ya eziokwu
ma n'ihi na okwupụgo okwu mgbe okwu ndị eze na-eme wet ọnọdụ ka ebe a na-eme nwanne anyị nọ clergy workshop o nwere archdeacon na bishọp chọrọ ịkpa afọ ya wee sị kanon ọkpọ ya kanon ife bishọp sị kebikasi God forbid because na emelu bishọp na Anglican church na ọ sị na o kwupụrụ anything they don't revise it adịweghachi ya azụ maka ị na-anụ ka a na-asị my lord ụfọdụ aghọtara ebe dị ebe ahụ my lord ịchọrọ ka eje ka o kwupụrụ na anything you cannot change it ana m agwa gị the truth ọ na-eme mistake ebe ọ na-amụ ọmụ nkịta fụ ka ị na-agafe sị variable echi ya ọrụ bịa n'ụmụ I'm telling you, you can't change it. Otu ọ na-aga kịta ihe nke ọkọchukwu na-aga ọ na-abịara bụ agha ọnụ bịa aka afọ ebe a niile mmadụ egwuso aka ebido kwụba ebe ahụ anọ anụọma chenji melụ Herọd ji wee sisi egbute isi John the Baptist o kwupụra gosi gbute isi ya maka ọ gwago nwatakịrị ife ọkụ na ịchọ ka m menye ọ bụ na ọmụ ka a na-eze ma ụzọ ịtọ nye gị ofu I will do it. Ọ na-eche na nwatakịrị ga-ayọ ife bara ulu ọ bụrụ na nne ya nwee ife obu n'obi nwatakịrị je jụọ nne ọma ife ọ ya ayọ nwatakịrị dị barely 17 going to 18 ọma kedu ife ọma ego ka ọma dị value ka ọ papa ka ọma ihe bụ pawa o je jụba nne ya bugoro ụzọ pụta ụwa ka ọ mara ife nne ya ga-atụ na alọsịa weta isi John alele nwatakịrị ji elụkwanụ ka o nukwu asị ahụ ka ebe ị chọrọ nye m isi John ka ebe anyị bụ ukwu owute Herọd mana n'ihi ndị ya na ya nọ n'ihi ndị gbara ya okirikiri kedu ka a ga-esi kwụsị alachaa ọsịcha egbute isi John ekwekwana ka ị bata be mmadụ ma ọ bata na anything on the wrong side honestly speaking maka ịbata on the wrong side nothing will save you and ekwena ka e were gị gbazuo ọsọ ifele ana m agwa gị the truth ebe ahịa si na-ekwupụrụ agụ ọ ife a mere briket na ụmụ nze ji wee mụọ poison oge a plan si ime overthrow Babangida bụkwa n'ezi ọyị ya nwoke na-alarụ na biya ọ mụrụ na kuu a ga-emecha adịghị ya o chere ọ dị watertight wee mesịa dete na succeed ọka kuu dete na succeed o nwee likie akpa afọ ya mgbe a ka foonu na-enwe n'ugwu ọ bụrụ kịta onye ọbụla ji foonu mgbe 009 na-ewu ekwenche mgbe dike ọkụọ ogbenye ezo ọkụ ọ ga-ele wee ite isi ya bụ na gbara nke bụ 009 ndị ma 009 ekwenche anyị kwesịrị ịmụ ya agụ akwa ịmụ ya 009 akwa ya na 009 maka ọ bụrụ ọtata ka wireless dị nọ na agazi site ya ka ụmụ ogbenye sogbuola enjoy ya ya privilege of the rich enwe ndị na-eche na ọtata ka a na-akpọ ya alụrụ ndị ọgaranya ha ji akpụ akpa mpaghara o tegoli ya use phone cellular phone ọ ya na-akpụ ya mgbe ahụ kịta bụzi handset mgbe ahụ cellular o tegoli ya use ya ọkụ ya na cellular si ya kedu ife asị n'ime ọ gbara ọnụ ụlọ eji were mmadụ nọ na wrong side of event ọ jọgbọ ewu mana thank God for Mephibosheth ọ sị ya agbakasị n'ahụ iyeri ibe gị na nke m ọ dọrọzi ịba mma ọ plan ma fọlụ onye opportunity wee dapụta ọ kụọ ya n'omesi mana ọ bụrụ ebe a ka m focus ebe m focus ma meseji bụ lota ife ọma mmadụ mere ka anyị rapụ ịbụ ndị na-amụ na-echeta sọsọ mgbe mmadụ mere ife ọjọọ both of them sometimes na-aga hand in hand
mana chetakarịa nke ọma onye gwalụ Mefiboshet na a ga-elote ya bụ ngwụlọ ọma ngwụ mana overnight ka status ya gbagoro maka ụfọdụ amara ihe bụ na ọ ga na-eri nri na tebụl m at that time onye ọ na Mefiboshet chọrọ ka o wepụ ya ewepụ nwa ya. Ana m agwa gị eziokwu ọ bụ inwe ntị onye isi emecha ịjụ agụ mgbe ọ nọ n'ọrụ onye nri ya nso chọọ ịgba gị mgba afa gị bụ sọjọ. Ana m agwa gị otu onye nri ya nso mgbe a na-achọ ọrụ gede ya mala ọga gede ya na ọga na-emekọ ife ọ pụtakasị ọha mụ na ọga nwere tii kịta I just want to see that my office. He didn't hear. So we find that I get your order. He had no second. If I be in a general way, I did it and meeting. When I come to you, I have of that. I said, don't worry. One or so. I'm a director to my office. Baba no follow my way. They did that connection with the Sunni. Each other way for now, nobody for now, not reach out. For example, Jena Ben, Evan, I got this man who go out of the book. After the book, Jeba, Kaba, and you for that percentage. Put on each of it. Think you go to each of you. Say an each of you 100 million. I said that 10 million of them together. And now we have two people who are going to date. Kishana asked, can they go in now? 15 million. So okay, 5 million on guy. Kishana asked you, need you what they have to be cafe. Come on, no man. Kishana asked you. Upon when they are down, a child and you are moose. Bukolo Biotro, you have yet to make it to a dark Obiamo for that by mistake, move for by design. Tukunaya and here or sing Egina, like Egina. Hello? Tupasing Egina, again and again, Egina, Yaman, and Romani, so the best thing, Carapina, Yazuru, Kekam, I wouldn't know to across the India. Regina Cat, Kosala has a Makaya on a gate to make education. Baggy you. Bago now out of me, opinion, and opinion, and never nature lecture. What's I go as you see? You could see life, you could want anything again. On our lecture, not also. Bayana Batas, another here. Makova, and I believe I have two knows. They will take the camera, they will go. Number of matches like they were having. Of course, at the Silver, we take about 20 million, we do that by 20 million. Munyan Pama. Obulu. I got a ton of gates. I said, I had dropped there. I will share down. But say, we're going to them. We're going to them. And then I'm opening our wife and money for monthly food. We're going to them. And my God, I should get that. And whatever they solve a problem, they don't have them. And I say, I'm going to say, I can get it. I said, Madame, well, my okay, but when you are my okay, feeling I'm near my leave. I won't yet happen. But when I chat, and then I might be. Okay, we Ivan, Nakatazia is a senior home. We go there. Na passing. Can you have a potua? Why, to I sorry, that here I'm computer. I brought to bring him down. Now, General Oboyan, not an idiot. I can listen to Umoko. I walk with Bacon. And I will 2 million in India. But then I said, I can't 2 million. After the say, I need church. You want your money, you money. But when you get the baby, if I know, in fact, I take with you, give 2 million or 20 million. Can you?
million chini ma 2 million buteni me go ba na baby o bele me life buteni me ga bu chini ga azu papa ni na gate o bele me life kan na ba e me ge gate kwa di to na ba papa fa yo bele go go de ha che na da za ma ni ne na di o ba ro ga ma ni ne na di ka ne na ka ma se what do you believe man hello hello ni na ka ga na ko ni na ba ya but a lot of people these days Nigeria na Valeni la na manolo pia maka no all 5 million umia ni sigu he go 5 million ala omunya kam for ya fucha we beta na ife no wo ora ka basi we la na ye zima le lega na bo efre bu mo kuro be kwa ko ni ru dia palo adaba create mmanya park chasa machine mobile ge no mo ele la na o se anye ge go ni apata ge go ni ga di ya na aka aro e ma won ka ya ngora ona na hotel na oka chofu nwanyi o ya kpọrọ na pu ebe a ọ larụ o nweke na bụ butere ego mama na tazon this 3 months ọ ya nọ na hotel na ọka digide ga ọkpọrọ ma anụ mpa m enwere ife ọ pasị taa ọ na-afọ m ga-abịa kuru ibu ụwọ ya arụ n'ụtụtụ n'ime hotel maka na ọ sị na ya ejide ego o mechasị ego a ọ natakwa o bidokwa trọbụ Yeah.
mkpọkwalụ m ọsọ n'afa Jizọs. Gbuo ya ọbịa mkpọkwalụ m ọsọ n'afa Jizọs. Ọbịa ma bụrụ ezigbo ife. Mana iji ewegosi m ụdị ezigbo mmadụ egwu aka imerụ Chineke ife. Mana ịgbagoro ụmụ gbara nọvel anyị gụrụ mgbe anyị nọ ụmụaka. A sị na Oliver West na anyị na-atụ anya na Chineke ga-enyere anyị aka. Ọ bụrụ by this week, next week, ka anyị bido kele ife a ga-emebe ya emebe. And ofufe anyị ayọ Chineke, ọ ga-enyekwuru anyị aka nyere ya. N'ebe a ga-edobe the solar system, afọ ndị niile tinyere aka n'ọrụ Chineke a ga-esote aka n'afọ na njedebe. Ama n'ọtọ ma bụ ndị decide si na ọkụ amaghị n'ụlọ nsọ Chineke. In the life of this child, I never accomplish a degree that can never be thwarted nor destroyed. In the name of Jesus Christ. Amen. The boy is about to have your son. Because the able to pass the effect there. Who are
chifa mmaji gwuru mmaji ma lọta agadaghị ụda m ụda nwa gị nwoke anyere m ụnyaahụ n'afọ ofufo n'ubi ya niile o mere transfer wee sọpọtụ projekti a chukwu ife nke gị ife nke mmụọ nsọ ọmanyụnala na ezinụlọ n'ime ime eto n'afa Jizọs ebe ọ bụla nwere ọchịchịrị Chineke chukwu ya ebe ọ bụla nwere ọchịchịrị Chineke chukwu ya ebe ọ bụla nwere ọchịchịrị Chineke chukwu ya mee ka ife gị kawa mee ka ụzọ ha na-enwe n'ife ka ala ngosi nke Chineke baa n'ụlọ n'afa Jizọs nwanne anyị ọ ga-adịrị na mma ọ ga-adịrị nwunye gị na mma ụmụaka gị niile amara Chineke na-aga n'ebe ewu n'ahụ ya nwoke ngozi nke onye anyị ga-adịrị n'ebe ị nọ n'afa Jizọs ekwe ndị enyi na ndị ikwu niile na ndị ọgọ ma ụmụnne ya bụ ndị isi oge ga n'ihu Chineke ka e wee mụrụ ọma onye nwe anyị ga-enyefe obodo ngozi ka amara gị mara afọ ụba anyị ekwukwu ya na mbụ na ekele na mkpatara bata na chọpụ Pentikọst ọ ga-abụrụkwa ngozi ọ ga-abụrụkwa amara ọ ga-abụrụ udo ọ ga-abụrụkwa ahụike ihe ọ bụla na-ebi na ebe ala na-enye ha nsogbu n'ihi na abatara ebe ala ala Chineke eozugara n'aka Jizọs ụlọ ga-akọ nsogbu a na-abụghị ọzọ ahụma Chineke ga-emebe ụzọ ndị na-emepe na ndụ unu ụzọ ndị na-emepe ga-emepe na ewezie n'aha Jizọs ala ekele Chineke onye pụrụ ime ife dị na-asa n'ihi na anyị nwere ndị zara anyị n'aha Jizọs The Lord will favor you in that your level. Mgbe ị na-agba ya n'efu, ị ga-agbakọta aka tela ọkpụkpụ akụ. Ka ndị ilo nọ gị n'ebe dị anya, onye nwe anyị nọ gị nso niile. Ka udo nke Chineke nke kachasị echiche niile chebe obi unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara nwa ya Jizọs Kraịst onye nwe anyị. Ka ngọzi Chineke nke pụrụ ihe niile na ọkpara na mmụọ nsọ ka ọ dị n'etiti unu dịnyere unu ugbu a na mgbe niile.
anyị na-ekene mmadụ niile ndị lụrụ arụfụ ụka wee nọrọ ebe a taa ọkwa ihe ọṅụ mee ọ bụrụ ihe ọṅụ ọrịa maka Igbo adị egwu ihe ọṅụ ọ bụrụ ihe ịbụrụ ka o si dị n'ọnụ ihe ọṅụ ya gafekwa n'azụ n'aha Jizọs ihe ọṅụ melụ anyị wee gbakọta ezinụlọ oru a our brother Ibeto Donatus ana m agafe mana ịma na fence a dị too high since njibi ọba anọgo m ọba for 20 years more because abịa m ọba na 2005 mana abịa m so n'ọlụfụ Gromville anyị wee na-alụ ọrụ wee si ya wee bata nke a wee na-eme nke a na-emekwe nke ọzọ ọrịa so Chineke wee na-enyere anyị aka so na mbịa na-amatị olu na-amatị otego mmatịbịala olu ka ụfọdụ emepe geeti n'enyi amara m na ọ dị otu a mana taa anyị kpọtara anyị akpọtaga anyị mana anyị na-enwe aṅụrị na ọ kpọtara anyị ka abịa ka ya mere na mmadụ rapụ ma ọ ga-enyi ozu ozu kaba na-eri mba kịta ka anyị bịa ka anyị rie ezigbo olili anyị na-ekene Chineke na Acts of Apostles chapter 2 from verse 31 ebuli agbada asị na ụmụazụ Chineke Jizọs na-anọ na-ekekọrịta ife na-erikọ nri na-amụ ife nna akpụ ife anyị bịa taa bụ tazụ na nwụsụ ga na-aga n'iru na-eme ezinụlọ a ebe ọ bụ na ọ bụrụ akwa ka anyị bịa family happiness onye ọbụla na-atụghị ọ dagokwa n'aha anyị bịa ịma na ndị Igbo ji ọfọ so maka na anyị ji ọfọ ga-esokwa ịbịa wee mee gịnị ka ekpere Chineke nlata isi gị onye nwe anyị daalụ anyị asọpụrụ gị daalụ n'ihi na ịdị mma ịbụ Chineke kwesịrị nsọpụrụ ọ gị bụ eze a na-ekpesala ọgwụ ọ gị bụ eze na-adị ndụ ruo mgbe ebighị ebi ga-abụ oke anyị ọnwụ ga-akọntinu na-adị n'ezinụlọ a anyị na-achụta ọnwụ aka ọnwụ ntụmadị ọnwụ erughị elu nsogbu ọbụla uke kesi ihe ọbụla ga-abịa onye nwe anyị na-akagbu ya n'aha Jizọs anyị ekwuwa dịka nzukọ gị dịka anyị batara n'ezinụlọ a onye nwe anyị oru gị a dịka na-ebi ya ọ na-eje eje ọ na-ana ọkwa ya nso nee ya anya onye nwe anyị let this joy continue to flow na nke ọkpara na nke mmụọ nsọ. Praise the Lord. Onye obo ịnọdụ ya anyị na-ekele
Abu evident que eu não. Dona. Dalo. Ụmụnna nwezu akụ na n'ọgbọ ego ozi ada daalụ nke ụdị onye otu na ọ bụ obido mmazi ndị na-eri ife dị mma na-eme ife dị mma nke a ka Baịbụl si na mgbe nwanne ọ na-enwe ọṅụ gụsoro enwe taa bụ ụbọchị ọma bụrụ ụbọchị a na-enwe ọṅụ o nwee ekpere unu na-etinye ndị isi onye otu na n'ezinụlọ ya onwekwe ekpere nke ụkọchukwu kpegbere mana ana m asị na nwa bịara ụwa ọ ya adụla anyị ndụ na ndị nọ ndụ ife na-eme ya ọ ya bụ ụtara ede na-akwado anyị n'aka dịka ụkọchukwu kwuru ọ bụ na anyị sụsịa ya anyị adịkwa ndụ bụ na anyị nka ọ ife anyị ji amụ nwa ka ọ bụ n'afa ndị ofu obi ọ bụrụ ya ị na-ekwu na ekpere niile ikpe na ọya dị ntụ a ka Chineke mezie okwu n'afa Jizọs daalụ ụmụnna nwezu akụ 90 years bụ ọgaba Chineke mkpọzie ya anyị anabata nke ahụ anyị wụọ na ya ọbịgo nna idebe ndị ofu obi ndụ nyebezi arụ isi ike nyebe ogologo ndụ na arụ isi ike anyị wụọ na ya na anyị zụtụkwa ogbe na anyị egbute ya akwụ so na ụmụaka anyị ga-azụ anyị ede anyị nka anyị wụọ na-achị Chineke biko were ebere ụlọ afọ ọma gọzie ọzi a ka anyị taa ka ọ dị anyị mma na arụ site na Kraịst bụ onye nwe anyị Chairman, good afternoon, sir. Can I have Prince Charles Manzi from Iguzo, Delta State.
bikọgo na ezinụlọ a? Muna Itego, I think one day, because we have known for over 25 years now. We have lived together in so many countries. So we're like brothers. In fact, he's my elder brother. I call him brother. My brother called. I'm also a business partner. Even the Kwele is long life, progress, that one man and the baby at their old age is also someone will take care of them. And what they need to take care of the child will never lack them. Jesus' name. Prince Charles Wanze from Ibuzo, Delta State. And was there you married? I'm Abu Tialash. I can Chairman, sir. Good afternoon, sir. Can I know your name, please, sir? I'm from Victor. I'm from Ibuzo. Yeah, one day the number. Yes, sir. One day the work Kuputan one over star. Yes. The way all the way from Ibiza. We're back on the area. And Kenny Bible's number 1 day and one Gusari and one. We put the cable on that about this. No, no. I like that weapon. I can't go to like an 18. Because Yama, so because Chukukus no chatia, okay, chatia. Yama, no Chukuka, no Chukuka, or when they so bad. So a blind weapon, Chukunoyalia, Chukulian Diajom, given a galley of Kachineke Mezio Kunafa Jesus. And Lotafa on Kenneth too. Victor. Oh no. No, who did that? I can go down.
ebe mana agba cheese I can yeah, of course. Who only name one or no basta? Yeah, I can't copy you number man. I would not be a Miami. I'm not going to be I'm waiting at the lesson on I had the key. The manager was in the pack. Go away from near fan. They fell near fan. Then on Gozin Kitchen, I'll be up to take close to Lufanada. Umabia, Niana near them as well. I want to meet the Webrum Mother. Zopaniana near. I'm not a one on the other case. I've got not a woman. So, device no loan you do area. Oh, God. And go no, not even one no, go see there's one mother cop. Good to go from and as no more you okay. Not this book one night. My Chineke goes there, goes on my room, other pocket. It never any, no, you have no more night to so it's a kind of Keneka in a Chineke, no, but I went there to na bye. That my brother. Was the Berlin at Pacalo one day work on it? No, a better move on you, only got declarations of Kochuku. No, Moana say, Nanke Ukochuku. Declaration ya bu mpekope na Chineke manke kama oye ju opoko so ku ni ba okochukwu o mezuori ya na ndụ onye olili ka ọ bụ na anyị mana ụbọchị na-adụli ya ma ya na-apụkwa ya oriri etu a ọ bụrụ na maka na na-eme Thanksgiving na ka oli ji edo na oli na-adụbe ya every minute so Chineke ya na-ebless nye ogologo ndụ nye arụ isi ike nye ịfụnanya ya na ezinụlọ ya ngwula I became only a blue quack. Can do Chineke, Nivo Money, and damage got Tamata found. No, I do. Was there to marry? A back. I'm with you, darling. The wolf, I can never. A lot of other okay, what you call when the walk up when you do one of the stuff. You come and have a long man with the cover. Gabruna Yama. They make one apple. A Chile goes in a maple. Come and die about one way you or never. When I was able to go to one money, whom will not in your Punjab will know. Punjab and they can Chile. Never on. When I your Chile, I can leave. Now I took Brad your money. No, you know, another. You're not a total better. Have your more, have your mother. I'm going to Buria to go and what you when you could not, no, I won't grab all. Blue, I know. Oh, yeah, the one of Koya, you come along, I can go to one. I don't know, okay, look at it, Kumaka. Not Biana, well, I'm not Chile, I got to go over the local problem. I got to go. When they do it, naturally, I don't want, naturally, I don't want. Koya, Biancoya, Bossa, Koya, Bossa, but Koya, Bossa. When I China, Kuna, Chile, I got here and a go to one. Go to go to when they can live, now Jesus. A wolf. The guy had
Thank you.
Hey!
na-eme? Anyị kelee Jehova. Ebili Chineke ka ọ na-eme n'ụbọchị taa. Chineke nwere ọnọdụ. Na ọ sị na ọ ga-atụ ya na-ekwu mgbe ọ bụla igwe ya anya. Inwe ntụkwasị obi n'ebe ọ nọ. Ebe ọ bụla ya n'oge mechiri. Maka ọsị anyị yọọ, anyị ga-aghọta. Adị ọ na-eme ya ọ na-aga ịtụ isi ya. So ekele ya na-adọrọ ya n'ogbe ebi. Onye ji maka anyị nọ na-ete. O nwere ife ọzọ anyị emere na ọbụsọ ekele ka a ga na-ekele ya. O gosiri Igbo ezigbo mmadụ. Maka anyị aka anya fụ mmadụ. Yarịkwa anya fụ mmadụ. Na Kano, ụkọchukwu na-agba agba. Ọzọkwụrụ ka eme n'ụwa ka eme n'eluigwe. Ka onye azụ ya jide ka o ji ya ma Igbo na-eme mma. Ogbe ego ka na-eri na-ekpekwa aṅụrị. Daalụ. Agụchukwu onye ọbụ achụọ aja na awụrụ ude mmadụ enweta ibe si tụkọ na amụrụ ya o gosi na nwanne anyị nwoke na-eme ife bụ ezigbo mmadụ iji wee bịa ite bụ ezigbo mmadụ ka ọ bụ ọhịa n'ụlọ ka anyị na-ekwupụta taa eji ekwesị onye n'iru Chukwu anyị nwechi ga-abịa ka anyị na-eme aṅụrị na nke a bụ nke anyị ọzọ emechina ka anyị na-ekwu nke a bịa n'ọbụ nke anyị ogbe eberi na-eberi ya ebere m na-eberi ite bụ ogologo dị narị isi ike ma ọ bụ makụ na ọkpakpa akụ onwere ibe eji akụ eme na ogologo dị ka m na-eberi ebere onye na mgbe abịa taa ọ ga-abụ ụtara ede tapụta anyị n'aka na ya achọtụkwa onwere ọzọ emechina ka anyị nọ n'elu obodo ya ekene ngụ Benko ilu ugbo ụzọ bọrịna o gosi na ọhịa unu nwoke na-eme ibe anyị anụgwe mkpọrị n'ọdụkọ ụtara ibe ma anya na nke ọbụla onye na-eme ya mara anya ekene ngụ eze ekene ngụ onye eze na ọzọ ego ozi ada agba ebe egwu ka na-eme ife egwu ka a na-eme na onye nwaanyị na-anala oto taa ebe kachasị ife niile There is nothing that Lord cannot do. There is nothing that Lord cannot do. There is nothing that Spirit of God cannot do. There is nothing that Lord cannot do.
Ojimoto ọmọ na Lagos, Ojimoto ọmọ n'ọba, Igbo ma n'Igbo, egwu dada, ọga ndị ọga, onye nwere ego pụtiwo obele, onye nwere ego pụtiwo ogbenye, dada na ọnụ ahịa ekele gị, anyị bụ egwu dada obi gị. Anyị nwere mmadụ, ọgọ na-adị, onye ma na ọ ya emedu. Aku
Thank you.
Cheta na ka ba nu ju na la lu ba be foto sa ku da.